Nwanne anyị nwoke bụ Elijah Canada, Elijah Canada ọ pụtago wee ịma na ọ baziri Fada Joe Nwebe nnukwu afa dị oke egwu. Ọ sịrị afa ya bụ Jesus Christ Nwebe, Reverend Father Jesus Christ Nwebe no afa ọ bazili ya. But I one thing ka na-ekwu, this is barely, this is 48 hours later Father Joe Nwebe mechara that statement. The bishop ọ nọ under akwuru okwu asị na Catholic Church nwee body dey organized, enwebero ndị na-afụbeghị that video mee. The bishop ekwu nwere bishop ọ nọ under kwugolo okwu ever since ọ na blast somebody, somebody si na ọ nọrọ under Catholic Church, ị na blast ya. Can the, has the Catholic Church written a statement, a disclaimer over him? Enwere ebe na Catholic Church release a disclaimer onye a sị gị na nna ee na maka na ihe onye a na-eme bụ fake. Ha nwere ha, they can only say that na ọ bụrụ ọ part of Catholic Church. That one is understandable. So now Father Joe Nwebe kwuo ihe okwu, nobody made a statement about it, nobody talk. Ndị niile supportụlụ ya mgbe ọ na-abalance Ebuka Obi, nobody came out to caution him mgbe o mere ihe ọjọọ. Enwere ihe m na-ajụ, enwere one thing ndị be anyị na-aga eme: kwuo eziokwu, kwuo eziokwu, mana ekwu na nke metụta m. Yes, ọ so wee sere mụ na some people okwu na social media today. Kwube eziokwu, kwube eziokwu na anyị kwụ gị n'azụ. Kwube eziokwu, na-ekwu eziokwu na nga ịgwazi onye ahụ mgbe o mere ihe ọjọọ gị na na-aba esi okwu. This is exactly what is happening. It's so sad na ndị niile na ndị clergy, ma ndị reverend, ma ndị pastor, everybody keep quiet because na ọ batara be gị, ọ gbasa ihe a na-ekwu, ọ bụrụ onye unu maka onye unu nafụrụ n'anya sị gwa bịa ya. But it's so sad that na a lot of you will eventually gịnị, ihe niile unu na-akwado will eventually visit everybody one after the other. It's just a matter of time. As long as this thing na ọ dị na DNA and an average Igbo person, once you will succeed be, something will definitely come. Otago, something will definitely come. And mgbe nke gị lụrụ, pray that you have the strength to bear it, because na ihe ahụ imechiri ọnụ today bịakwute gị, people will be forced to also keep quiet in your own turn. That is how life is. Na nghọta na n'ezie na video Elijah Canada mekwara Father Joe Nwebe, because the guy is really, really angry this time around. Ka ọ dịkwanụ. Acting as if that we are stupid, or maybe we are insane, or that we derive joy from addressing all these reverend fathers, especially the way they used to do their things. I have problem with these people that would always come to my inbox and give me advice, in the sense that those of you advisors, do you also extend that your advice to those priests that are disgracing Catholic Church in general? Let's keep Zion Ministry aside. This thing is not all about Zion Ministry or Evangelist Ebuka. Are you guys Let's get started. trying Drive to safely. tell me that all this nonsense that this particular father and co, ka ya hapụgodo others na nke ya Use the right lane nke ya to turn pụrụ out right of on North hand, Sherbrooke West. are you guys trying to justify all this nonsense this man is doing? In 200 meters, turn left on Avenue Marlowe. Is critically clear na ego na-ese, no anya ukwu na-ese. Say sometimes They will always say that asị na a na-enwe anya ukwu. Kedu ihe a na-enwere anya ukwu? Kedu ka a na-ejealous ya? Ọ nke a ka ọ ka nwee, ọ nke a ka ọ ka nwee. But when you pay attention to their body language, you will understand the fact that it's all about that jealousy, all about that anya ukwu, all about ego, akụnụba, ihe nke ụwa. Akụnụba nwekwara ihe In nke ụwa 1.2 o. kilometers, turn right on Chemin de la Côte St. Luc. Fada Jesus Christ na-abụ ọnụ, akụnụba bụkwara ihe nke ụwa. As I dey like this, I no too fancy all these things. Somebody like me, right from day one, once I don see food chop, see small money, live comfortable, I don't care. I just dey chase life the way I see it, no pressure. That has been my type of person from day one. Those people that know me in person can tell. As I dey like this, I didn't put much attention on ihe nke ụwa, ihe nke ụwa. Eh? Ka whole priest with the preachers ga-eji maka ihe nke ụwa na-disgrace onwe ha, ihe nke ụwa. Hey! My question is, those of you that always tell me, always ignore him, always ignore him, always don't respond to him, this one, that one, ada ada ebu ahịa ala nke a ji mee nke emeghọ, eh, kiri kọkọkọ. Are you guys also extending that advice to him and his like? Ọ bụrụ mụ ka a na-emere ihe fada ahụ, ọ bụrụ mụ ka a na-emere ihe fada. Talk more of when you will come out to re-underwrite people, to other people around, to force people to believe on you, to force In people to 300 respect meters, you. use the right lane Oh, to it turn doesn't right work on that Chemin way. de la Côte St. Luc. It doesn't work that way. You don't come out to force people to respect you, to force people to gift you, to force people to regard you. No. It's been earned. A na-earn ya earn. A na-earn ya. Ọ bụghị ịbịa isi ọ gịnwa bụ priest, ọ gịnwa ego unu kwesịrị ị na-enye anyị. Come on, faith, bro. Come on, faith, man. Listen, ego kwesịrị ị na-enye anyị, ị na-enye. Oh shit. Oh shit. All those things is not what you force people to do. It's not what you force people to do. You are a greedy motherfucker, because I could remember when you are still supporting Zion Ministry and Evangelist Ebuka. There is no way you can tell me that na oge ahụ na nke a ji mee nke emeghọ. All your greediness, Turn right on Chemin de la Côte St. Luc. you started blackmailing Evangelist Ebuka, sabotaging all his effort so that those his members in the United States that In always turn left on patronize Governor. you, give you some certain things. In You started 1.7 washing their kilometers, brains turn right on Avenue Van Horn. to paint Evangelist Ebuka black, thinking that those people will believe on whatever you said as father, as priest, onye ụkọchukwu Osebụrụwa, so that they will focus all their attention to where you are and leave Evangelist Ebuka. But not knowing that the people you are telling know the truth. That is why they try to mess you up. Immediately you notice that you are on the losing side. Like, ọ dị ka my dad na-ada asị na onye mmiri na-erizi eri, ọ na-ebigharị aka, ọ na-achọzi ebe oyi eko ya aka. Because you know that those niggas, those women, you know, started looking you less, started disregarding you because of your greediness. You know? Because of your greediness and other things. The next thing you did is to try to blackmail everything about Evangelist Ebuka. You know? Of which is very bad. You started laying him all sort of accusation. You started labeling him all sort of allegation. Because na ịma na onwezi onye regard gị, onwezi onye na-regard gị as anything. That is the reason why you started all this your nonsense activities, saying that God send you. Chineke atakwana afụfụ o. God don suffer. A na-ekwu a na-achịgharị chaplet, na-achịgharị chaplet. Yeah? God don suffer. You know? Upon Mount Zion, there shall be deliverance. There shall be Entitlement dị ona afụnụbeghị m ya in my life. In fact, as I dey like this, nobody deserve my money. Nobody will force me to give him or her my money. Ibu ekperima ọ bụ na gị na-arụta dị ego si na ihe kwesịrị ị na-enye gị, ihe kwesịrị ị na-enye gị, ihe kwesịrị ị na-enye gị ee, maka ama na unu na-alak, unu na-alak ije ịba business na ịba ime ahịa amụ ka ichiri fada. Just be disgracing Catholic Church, eh? Just na disgrace Catholic Church in general. Afụrụbe m ụdị ihe a na ndụ m o. In 300 You know what? meters, turn right on Avenue Van Horn. Nọ ihe kwesịrị ị na-enye anyị, emụgo kwesịrị ị na-enye anyị, unu ewozi ya na-eje enyi ọ na-alụ castle. Hey! Ọmọ, mma ewere video a ga gosi my parish priest. Mma ewere ya jee St. Kevin, jee gosi ya, play ya. Say, look at this, look at what this father is saying. Ka njọ ya mọ eziokwu na ndị uwe ego Catholic, ndị Catholic people deserve ị na-enye fada, because fada ndị Afrịka aghọtazikwa m o. In 1.4 kilometers, Fada ndị turn Afrịka right on Chemin de la aghọtazikwa m. I don't understand. Eh? Come out of her. Holy Ghost. Holy Ghost. Holy Ghost. Holy Anya ukwu. Holy Ghost. Let her go. He's trying to belong to that category of Father Ebube and Father Mbaka. That's the thing. Ọ mahụ na ọ bụghị ihe ọ ga-awata n'anya. That's why he kept mentioning those two. In any of his statements, he always mentioned those two, thinking that people will start looking at you the way, like, seeing you the way they are seeing him. No! You didn't do anything to merit such personality. You are even bringing a disgrace to yourself. You are downgrading yourself. You know? Ị na-akọ nkọ ole ka Fada Bonzo cannot even come out to say ihe unu kwesịrị ị na-enye anyị, fada, ihe unu kwesịrị ị na-enye anyị. Fada Mbaka cannot even try that statement. Ị na-anya eri na na unu ahịa calm mụ down. Ị na-anya eri na now. Nonsense. Ngwa tie isi ịkpọ m Chineke akpọ gị ọkụ. See my hazard light ka na-etikwu isi. My brother, this talk dey scatter my head no be small. Eh? Ọ bụrụgodu Jizọs Kraịst n'oge nwa nwere oge m gụgide Baịbụl gụta na Jizọs Kraịst sị ọ nụgide preaching nụ na Jizọs Kraịst sị na na o nwee ihe rubere ihe kwesịrị ị na-enye ya. Anyị cha unu Christian na-emulate ụzọ nke onye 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 nzọpụta. Anụrụ m ọmụmụ ebe Jizọs Kraịst sị ewe ego rubere anyị, o nwee ihe rubere anyị. I'm not getting all these things. Onye eji afọ ama na ọsụkọsụ ihe nọ ya n'obi o ji edisgrace onwe ya. Amakwa m oge m ji gbaa ụzọ a, ụzọ abụọkwa ụzọ m chọrọ ịgba. Ọ bụrụ ebe m na-ekwu maka nwa ebe Jizọs Kraịst, Jizọs Kraịst first son, onye ọbụ ọnụ, onye mara onye ọ ga-adịrị mma, mara onye ọ ga-adịrị njọ, onye ma onye ga-amụ nwa na onye na-agaghị amụ nwa, onye ji This shit is not funny, but I don't know why I'm laughing. This shit is not funny. Ọ wee ebe m chọrọ ịgba ka m gbalụ. Ebe m na-ekwu maka nwa ebe Jizọs Kraịst. Fada nwa ebe. Hey! So Fada nwa ebe nwe 10%. Ihe niile anyị na-arụ na Amerịka. Fada nwa ebe nwe 10%. Unu kwesịrị ị na-ekwu n'ihe a n'oge na. So obere igwe achịgbuola onwe ya n'ọchị. Obere igwe achịgbukwa onwe ya n'ọchị. Ama m ebe chance dị n'ihu. Aga ji nwa paakị ebe a. Ebe a bụkwa ebe m chọrọ ịgbasha, but ka m paakị ebe a. Fada nwa ebe 10%. Ka ọ 5% ka o nwezi n'ọrụ niile anyị na-arụ na ya. Hey! Ekebekwara mmadụ ebere ka ndị mmadụ na-esi disgrace onwe ha. Agwa m na onye ọbụla feel na ọ na-anụsị Evangelist Ebuka Obi ọgụ onwe ya ka ọ na-edisgrace, but unu ekweteghị. When you feel that you are fighting Evangelist Ebuka Zion ministry, you are indirectly fighting yourself. You are indirectly messing yourself up. Ihe amado gị ji mess onwe gị up. You know, asị na ọrụ ọchị ga delete ye video. Ka ị na-edelete video for? Video, ị makwa ebe video arụgo? Video m na-eji gosi my parish priest ma nje confession on Friday nwanne echi. Nsi a na-ekwe o that one father in Africa said that na o nwee ihe rubere ya, money we should be giving to him, and we are not giving it to evangelist. I told my parish priest about Evangelist Ebuka already, and all these things na na na-aga on. Ọ sị m know that they shouldn't fight it that way. That the most important thing is souls aha na-azọ or the young man na-adọkete na-save na-emecha ha na-repent, because I'm showing him everything. Ma ndị belong cha ndị the man is always preaching against secular lifestyle, because parish priest o jighọ ntị anụ all this secular lifestyle. Mgbe ụmụ ihe ọkpọ ntu a o desist ọ hetichara ya, you know, on is very old man ka ọ bụ. Ọ sị na like he don't know what is wrong with young people these days. Gbasara ihe ndị ọkpọ ntu. So the day I was telling him about evangelism, I also told him that the man is also against it, always preaching against it. You know, but some priests are fighting him. O jikwa eme nke o ji ome nke o ji bata nke ọ bata nke I say no, it shouldn't, it doesn't work that way. Whether emeghị ode layman or whatever, you know, kịta ozi ihe kwesịrị ị na-enye anyị, ihe kwesịrị ị na-enye anyị, ihe kwesịrị ị na-enye anyị, ewere ya je na-enye ofu onye, onye na-arụ castle. Chineke, mana nwa ebe 10% nsogbu adịghị, emecha ịbịa Amerịka ka anyị nye gị oke rube gị. O nwezi ihe ọzọ na-adọ m n'isi na ahụhụ that statement. Iji ma na ego ka a na-azọ anya ukwu, onwe ihe ọ na mmụọ nsọ ziri ya, si na mmụọ nsọ ziri iche, mmụọ nsọ ọ bịara si unu na o nwere ọ bụghị mmadụ niile ka e nyere assignment a, ọ bụ mmadụ. Those of you na-abịa na my inbox na-ekwueri ekwueri, I go curse your generation. Unu mana ọ dị eji m n'ọnụ. I go curse your generation, including all your family member. Unu abịaza na my inbox m na-akọrọ m rubbish. Yeah? How can you justify that statement? Onye ọbụla na justify that statement, Fada Nwebe 10% make you a bastard. Na me dey talk am. Also gị bụrụ a preacher. He said me na justify that thing o kwuru na video ahụ. You a bastard. You are not telling me anything. Eh? Ewu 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 onye na-ana iyi. Ma ị pụta na ọka justify ya that statement. Na-abịa agwa m na inbox this one ji mee that one ji mee. Chineke kpọọ gị ọkụ. I don't want curse person. You know, sir, I'm in a good mood today. I don't want to curse person. But you guys should also, or rather always extend all this your advice to him. You know? You guys should always extend this your advice to him. As I did like this, also there I would am a member of Zion Ministry. Yeah? I will be speaking as a Catholic. Zion now? Now I'm a neutral person, of which I'm seeing some brothers from Catholic Church that are speaking. Any disgrace you want to disgrace the church. Nke so ozi. Gịnị ka ị na-azọ ihe ọ? Ihe na-akọdo ihe a. Ya na-asị m one idiot, one bastard. Oge ọ nọ bịa na-asị m stop talking about men of God. Stop talking about men of God. An idiot. When we started all this Christian blogging, where are you all? Where are you all? Obadi nnọọ ya enwetago the face on social media. Unu achọ ka unu na ya n'ihi unu emesighị ya up already na. Then when somebody like me is talking, a bastard like you is also talking. Ịma ihe ije ịma ụdị attack ya na-afa ya mmadụ oge ahụ. Ọmụkọrọ bụ ihe niile ka anyị na-apụta okwu Facebook. Ị chọrọ mmadụ niile ga-emenwe anyị na-eme on social media ma survive ọ ya. You think it's everybody can be able to do all these things you are doing on social media since 5-6 years ago till now? Onye mmadụ na-afụ. Then when I'm talking to correct all those nonsense things ha ji greediness na akpali onwe ha ebe a, ị bịa na-asị m you are talking about men of God, you are disgracing church, you are disgracing this one. Utobo onwe ihe unu ma ndị Chineke bụrụ ọnụ. Extend those your nonsense advice to him. Ọ na-disgrace onwe ya one. Ọ na-disgrace Catholic Church. Ọ na-disgrace priesthood. You know, yes, ama m na ndị fada bịara ebe a na-adị na-enete ha, a na-adị na-emere ha one or two things as it should be. Ọ mmadụ ka eji aga, you know, ịbịakwa bịa okwe ka isi bịakwa, ee, ọ servant of God ka ewu anyị ncha wụ Christian ebe anyị nwetara onwe anyị. O nwezie ka isi bịa mezie anyị, anyị bless ya, m unu eme m na-anọnyere unu, this one, that one, mechara anyị obere church activity. Onwe ka isi chọrọ ị na agada obere ego ngwa ka eji inye fada ruo Naijiria ka o ji gbaa fuel tii na moto na ọ dịghịkwa n'izi. Mana ọ bụ ozi ka ị bịa fụzie ya sị na right gị, ọ bụ ozi ka ị bịa fụ ya nọọ ihe kwesịrị ị na-enye gị, ihe kwesịrị ị na-enye gị. Ị bụ onye oshi, iwe kperima, ee, ọbazie gị n'ọbara, ifirizie na right gị, jiri ya na-acause confusion, na create problem, na-acause nuisance, na-acause nuisance on social media because of your own selfish interest. And when I'm talking, can't stop all this rubbish. You are here telling me that happen, half a father we say that a father is saying the truth, that that truth go by all of you. Ndị eriri eri. Ị na-abụ mmadụ ọnụ na ihe niile, ihe niile o nwewe oke na ngwere ga-ebịa. Ọya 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 na-ata anụ, ọya na-ata anụ, ọbara na-agbụ ya n'eze. Ọ sọ gịnwa bụ ihe dị mma ịta anụ ka ọbara gara ịgba gị n'eze. Na amakwa m ebe a m park ọ dị mma. Amakwa m ebe a m parkịrị ọ dị mma o. So always extend those advice. Unu nwa m na-esi enye advice. I don't have anything with any father. I don't have anything against them. Onye mụ na ha ji. As e dey be me now sef, otego dị aka na even sef, ewepụ evangelist Ebuka sef with Zion ministry. Onye ọbụla kọrọ m akụkọ ụka nwere ihe gbuo anyị isi. That is me. Ka ọ dị ka space ọ nọ n'ihu. One thing you guys don't know is that ewepụ evangelist Ebuka and Zion ministry, onye ọbụla kọrọ m akụkọ ụka nwere 2 by 2 pịawa anyị isi. Ka ị na-akọrọ m ihe a? Ka ị na-abịa rụgbucha onwe unu na arụmala nnọọ. Bịa na-emere m, na-emere m ihe. And not only me, oh, not only me. I believe that a lot of young people, a lot of young people, they follow up today in all these things. They are, you know, more closer to church or still having faith in God because of Evangelist Ebuka, because of somebody like him. Unu feel no no no, gịnị ka a na-akọ ya? Ọtakụ unu ebido ebido ribe anyị ọrụ. Ọtakụ bido mechisuo anyị ihu. Ọtakụ bido mechisuo anyị ihu. Fada achọghị ịta my girl, my girl na East. Fada chọ ịta ya. Ke a na-akọ ya maka na anyị pụtara na package ọrụ na-ekpuchi ihe niile a ka ọ gara ịdịkwa ka ya na disgrace onwe anyị. Si na fada, na fada nke ikwu ka ihe eme iwu ịdị secret ịwụrụ nke awụrụ gị mmanụ. Adịghị m sure ma ezigbo fada ọkaru 20. Na me dey talk am, especially fada ndị Igbo. Adịghị m sure na ezigbo fada na-atabeghị ọnwa ọkaru 20. What are you telling me? Ebe my girl na-ajụ fada, Ee, eche m na ị bụ virgin ka ị na-ekpu ka ndị na-agba nta gawa na-agawa na ị na-egburu m horn. Ịfụkwa ma hazard light na achọrọ m ịpark apark. Anụmanụ. Fada cheta my girl o n'Ọnịcha, ọ sị ya na-eche ma ọ virgin. Fada sị ya mba, virgin kwa, ọ bụkwa virgin. Ọ sị okay, why not iquit kwe nje n'ọnwa? Ọ sị mana ọ chọghị iquit. Ọ na-ajụ ya, fada na-asa. A young girl o, no be this thing. Very shameful thing. Ọ sị mba, na nwekwe ọbọ ogwe nwekwe ndị ya na ya na-ara, kama na ọ likeri ya, this one, that one, this one, that one, na ọ likeri ya. Ha na-arụ all those things. Ebe a ka m bido gbawa n'aka sisi na ndị a na-ata nwa. Mechaa bịa jekwe confession. Some of those girls bịa, ihe niile Evangelist Ebuka na-ekwu, pure truth, they knew. Ọ maka ọ bụghị ihe ka a na-ekwu sef, ntị ejugo. Ije confession ga kọchara ya by kumkum ka isi jee ọzọ, ọrọ ịwa gị anya, chọọ ka ya nwatakwa gị. Ị na-agwa m na ewu all and all ọnụ nwa ka ekwesịrị ị na-asọpụrụ ọrụ, ka ekwesịrị ị na-ene anya, ị na-enere anya, maka n'ihi casket. Onye ọ na respect kwa onwe ya, onye ọ na-akwa ji n'ọnwa kwanyere onwe ya ugwu. Onye mara ebe ọ sara ahụ, jee kpụrụ pant ya ebe ahụ. Mụ ahụ ezigbo nwa otu afụ. In fact, afụwago m anya, anụwago m ntị. I spent 15 years in entertainment. Hello. I spent 15 years in entertainment industry. Afụwa m anya, anụwa m ntị, nwe ihe na-akọrọ m. You know? What are you telling me? I don't want to get angry. My own is that all of you when they give me advice, mee nke a, mee nke a, mee nke unu buru advice ahụ na-eje na-enye ya. Especially onye nke ahụ. Ọ ya nwa na disgrace others. Ya nwa na-anyụ ihe na isi na because of anyukwu ya and jealousy ya. Ya mee some people and somebody like me ji ekwu some certain things about them. Because akpị ya ka ọ na-azụ, akpị ya ka ọ na-anọ. I can bet mma mmeji Bible nwụọ iyi na o nweghị any assignment God send the Father Nwebe Jesus Christ against Evangelist Ebuka and Zion Ministry. Even Bible, I will swear. Adị m 100% sure. What are you telling me? Adị m 100% fucking sure. O nweghị ihe ọhụụ na God send ya. Nothing. Akpịa ka ọ na-anọ. God send gị ka ịnụwazie ọgụ ego ekwesịrị ị na-enye anyị, ego ekwesịrị ị na-enye anyị, ewere ya na-enye ya, oje lụọ castle, big castle. Mbọsị Chineke ya agba unu ọkụ, mbọsị Chineke ya agba unu ọkụ. Iche Chineke ada akpọ fada ọkụ. Mbọsị Chineke ya apịa gị 2 by 2, unu nwa na-eji ya na excuse. Okay. Zion ministry. Upon Mount Zion there shall be deliverance, there shall be holiness, and house of Jacob shall possess their possession. I say now I will virgin, pick your face. You just pick. Ọfụma ekwutokwu virgin, pick your fence, pụta ṅụọ iyi. Ka ihe gbasara gị na a na-ekwu virgins virgin a, if indeed that you are a virgin, ihe ekwesịghị na-ewe gị iwe. Oh yeah, just common chemistry, you know. Ona nọ kịta, I know say I don spoil, you know. Ama m na oge ahụ anyị adịghịzi ata na ihe m na-ata na nwa ntari. So I can't say like this na abịa na-ekwu, hey, a na-asị na ya na-ekwu ihe gbasara ndị na-ata nwa or whatever. Ama m na m na-ata m, ma kwanyere onwe m ugwu na ọ pụtara na-ekwu virgins virgin asị ọgwụ ihe gbasara m, you know. What is my business? But na the fact is that na ịma na ịbụghọzi that level, onye ka iwe ji ewe most of you. Unu a na-aba na-aba, tigbuo ya, zọgbuo ya, onye si ya kwuo, onye si ekwu na eh? Gwadụ nwoke ma ka ọ kwanyere onwe ya ugwu. You guys shouldn't be talking to me or trying to give me a kind of advice regarding all this church or whatever. Now, he is the one disgracing priesthood and Catholic Church. He is the one. Eh? After all, I believe kwem na Bible si na onye rụkwa orie ka ezi ka Bible si kwuo. Echefuchara m ihe Bible sef, ọ nọzi m n'isi. Ma ya nwere achọ iri ebe n'ọrụ. Hey, see fine police gear. This police woman fine, you know. Ma ya nwere achọ ka ọ rụọ ebe n'oriho. Ana m like ndị na-enwe such entitlement. Ana m like ha cha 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 cha. I don't like them. Oh. Chineke mekwara unu ebere. Chineke napụkwa ekwensu ike, wuri anyị Fada Joy ka o jide. Chineke nara ekwensu ike nnọọ, wuri ya Fada Joy ka o jide. Ị na-achọ 10%, unu adịghị enye anyị. Olu ya chọrọ inye anyị, a na-enye ya. Olu ya chọrọ inye anyị, a na-enye ya. O wee gịnị akpa na ya na-enye gị? Achọkwa imebiri m taya. Okay. That man be very manipulative. That man be very manipulative. And achọpụta m na aka ndị ụkpọ dị. Ajọsọ m na-afụta ndị ụkpọ niile like this. I know that in a village a na-enwe ezigbo mmadụ, a na-enwe ajọ mmadụ. Or rather in a town a na-enwe ezigbo mmadụ, a na-enwe ajọ mmadụ. Mana ajọ m bịa jiri idea na-afụta all the ndị Ukpor, or rather e create go m that impression na one ka ndị Ukpor niile si eme, because Beleface J Park, o ụdị ndụ a ka ọ na-ebi, wey na-adị very manipulative. The same thing ka this nwa ebe na-eme na ọ na-eme all those things. Ọ na-eme unto say na ọ na-anụchite ndị fada niile ọgụ. Ọ na-adrag Fada Mbaka and Fada Ebubemuonso na-eti na-eti na the thing. Ọ nakata o postuo ha, o postuo things about them. Very manipulative human being. Then on his statement, ọ sị apụta ee maka ama na ndị fada, ama na ndị fada na na-ata ahụfụ, ka ọ sị na gị na o nwee ka ndị fada emechaghị ihe a apụta ozi ihe kwesịrị ị na-enye anyị, ihe kwesịrị ị na-enye anyị. O nweghị any fada ya na Zion members nwere issue. Ọkwa Ebubemuonso gara America the other day, emetere ya mma na enetere ya anya ọfụma, e nyere ya ihe ahụ ekwesịrị ị na-enye unu. I believe, I'm 100% sure they gave him what he deserved. At least ee Fada irukwe Naija na-echi ji gbaa moto tii na fuel. Asị m gbaa moto tii na fuel, isi m ejigokwe na-eji gbaa fuel tii na moto. At least ngwa fada ee ọrụnụ ee suit ọfụ igoru ma shoe ọfụ. They did it for him. But for you to see that that man is very manipulative, just like nwanne ya nwoke Beleface J Park. Ọ bịa sị epụta ewere ihe ndị fada, ndị fada ewere ihe kwesịrị ị na-enye anyị, ewere ihe kwesịrị ị na-enye anyị, na-enye ee Evangelist Ebuka, na-enye ofu onye owere ya na-alụ castle, na-eme na o nwere ego. O nwezie ka o si nwee fada chọọ ka ọ sị mba ikwute ezikwa nke a onye ọ sị anyị ọ dị ọndụ na ọ na-ekwuchite ndị fada niile. I don't know if you guys are getting me. Mụ mụ be smart. If I wanna come into any case, any topic, I dey analyze am very well. If you watch him, this is his kind of person. Onwe statement onye nọ ya na-eme na ka ọ gara ịdọghị Fada Ebubemuonso or Fada Fada Mbaka. All these two people ka ọ na-akpụ n'ọnụ. Because some of these people who go do, should I say, biggest in Igbo land. I don't want to say that so that I won't offend others. But no, I don't know how to put it. All these people, wafa aka anọ kịta. Let me put it that way. Onwe statement ọ na onye make na ka ọ gara ịdọghị Fada Ebubemuonso or Fada Mbaka. Go and verify ma ọrụ Peter Obi. Go and check all his video and record since o bidoro ihe ọ na-use on social media. And onwe statement ọhụrụ na-eme ọ ya na-eme ọntị say anyị ndị fada, as if nọ ndị fada niile nọ na US ka ha na ndị Zion members nwee a kind of fallout or misunderstanding, as if nọ ndị fada niile si be anyị abịa ebe a bụ ihe ha na Zion na-eme ihe a. But for you to see how manipulative he could be, and that is exactly who J Park is. Ọ na-eme ọ na-aga, ọ na-eme ọ na-aga. Naanị Evangelist Ebuka na-erizi ihe rube ndị fada. Obinigwe, Obinigwe achịgbuo n'onwe ya n'ọchị ọchị, o wee n'ọchị chisasi unu ncha niile wee na-ele ezi curse, curse upon curses na ọ na-eri ihe rubere unu, ihe rubere unu, ihe anyị enye anyị. N'aka mgbago elu, biko, I had a very stressful day at the office today. Onye si na ọ wụ onye Ụkpọ, only wụ onye Ụkpọ, say hi, let me block you. If you are from Ukpo, just say hi, let me block you on this line. Oh, onye fụ si na ọ wụ onye Ụkpọ, ka ebe ọ nọ sị I'm from Nkiru Losiri nwanne. Oh, Nkiru, iwe onye Ụkpọ. So na your father brother dey cause all this issue. Holy Ghost! Holy Ghost! Hey. Holy Ghost! Holy Ghost! No reverend father from Ukpo will ever support the evil deed of Webe. A na-asị gị na onye Ukpo ka ọ bụ, ọ na-asị no reverend father from Ukpo. So ya ma awụghị onye Ukpo. Ndị Ukpo. Upon Mount Zion, there shall be deliverance, there shall be holiness, and the house of Jacob Oh. shall possess their possession. Amen. Yeah. You know? It's not making any sense to me. Oya ka m ji agwa unu that you see personality, human natural behavior, no matter who the person is, no matter his title, no matter like his degree, be it who, it can never change that his normal human behavior. Being a good person comes naturally. Ọ bụghị ya na-awata n'anya. You know? Just like the way Evangelist Ebuka is doing his thing. In every program, you see him sharing money, sharing. Sometimes he used to give out more than 3 or up to 5 million in a program. You see all these people, ndị a na-ata nwa, unu tacha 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 ọbakpi, unu ebutere ya afọ, unu take care of them. And all these things ọ na-eme, he's not doing it for public stunt or for people to call him a good person. Yeah, his person naturally. Ọ bụrụ na ọ na-eme all those things so that ka akpọọ ezigbo mmadụ, ka people foto ya, ka people too ya, o tego aka ọ ka ịkwụsị ya now, because he has done enough. But he's still doing it with passion, with other things ọ na-eme to assist humanity. This is his natural person. Ọ bụrụ ihe ọ wata n'anya ọ ihe, you know, ọ bụrụ na doing those gestures is not part of him, there is no way he will be doing it. There is no way he will be spending those money, giving out all those money, you know. And this is the reason why people Or should I say God is blessing him on his own way. But all these people are seeing it. Ee, na a na-eme Catholic aji a na-ekpere rosary, ọ na-eme nke a, ee, ọ na-eme ihe Catholic. It's not even making any sense to me. Akụkọ Catholic na akụkọ bishọp gwa m bụkwa akụkọ ochie. You know? Gị wee pụtazie feel ya okay no maka na ị bụ fada all right gị a ga-ekwesị ị na-enye gị ego, ekwesịrị ị na-enye gị percentage, ekwesịrị ị na-enye gị ego onyinye. Ọ na-eri ego unu kwesịrị ị na-eri. Ọ masị gị jee chie fada, ọ na ichi fada shiri ike ikwu itie na ama m sista sista kwulie wụsa akwa sista jee n'ọrụ onwe ya dị pịawara onwe ya ọkụ. You know, most of you just so I don't know ihere ka ka ji nọrọ ebe ahụ tụadị ka ọ na family gara ije ise nke asị nke asụ ihu n'ala, ihu n'ala dị egwu. Ọma na-ekwu ya, ihu na-ata dị too much. You know, forget ọ na-eme sometimes ntị eju mmadụ, but anyị na-apakeji ya na anyị nọ anyị na anyị ije metọchi onwe gị ka bịa na-epresent onwe gị as fada ede nsọ, ka bịa na-asọpụrụ gị, na-eme gị nka emeghọ gị nka. Onye ọ na-akwanyekwara onwe ya ugwu. Mfu onye ya abịa kọrọ m nonsense na inbox m, unu mụ na esi eme video na mpịa otu otu echi mpịa ya ofu video everywhere nwuru ọkụ. That is just it. So mmadụ abịa abịa dịru m ihe m na-amahụ, mmadụ abịa abịa kọrọ m rubbish. Gwanụ gwanụ ndị fada unu ka ha kwanyere onwe ha ugwu. Ọ bụrụ for mụ a, achọghị m, achọghị dị m ụmụ ihe a. Onye ọ na-aka nọrọgodo, onye ọ na-aka nọ ewepụ ụmụ ihe na-ata oriri a. I don't think na enwe m anything m ma eje na nna ejekwa ejekete ndị fada nso sef. You know, ndị ales ma ndị nke ya, because ndị nke side ama m na ha dị very sincere to come. Ndị nke ebe a ifugodo ha sef, ịma na they are representing Christ, like ha otuchara onwe ha na ihe nkụwa akụrụba nkụwa aghụghọ their problem. Akụrụba nke ụwa adịghị epushu ha. Ndị nke fada juru ebe a, he need all those things, like all those things adịghị echu ha ụra, ọ dị echu ha ụra atọ. You know, ogodo nwa chai ha ji ọ charity boom, charity boom. Ụka ebe a na ana mmadụ na ọ na-eme gị force nye onyinye, adịghị eme mmadụ force inye onyinye. Ogolo ka isi nye onyinye asị gị thank you. Ụka here inye onyinye asị gị thank you, thank you. You know, ihe pụọ ha serve mass asị gị thank you. Ifuka isi ihe ihe a last time we help ha serve mass, ha na-ekene m thank you, like a kind of appreciation ifuru osi ha n'obi. Ha dị anya na all those things. Ma ndị nke be anyị, in fact, oge ụfọdụ ama mma ụka nwanụ sef nke ndị side anyị ọ na-adị iche. Forget ọ na-eme all these people na-ekwu on social media, we are kind of na package ọrụ a. Ma ndị nke be anyị na-edisgrace onwe ha. He ebe onweghị onye fada bịa na-eme expect ka inye ya oke rubere ya, ka inye ya inye ya ihe kwesịrị inye anyị. M egosi iri fada Hubert video si a na-ekwe fada o fada one fada in Africa. Look at what he's saying, that what he deserve as a priest, that we meant to be gifting him and be giving him money, that priesthood is not easy. Ka mmadụ ihe oge o nwere ike nna agwa ya nna record ka mmadụ ihe oge ekwu, ọ ga-asị m ọ gosiri unu ama the meaning of father self. Ima the meaning of ichi ichela ichi father ka ịbịa mewe enjoy. Going into priesthood ahụhụ na ka ị bịa na-eme enjoy ịdọzi n'ụwa ijigo onwe gị chụọ aja. You are serving humanity. You don't know the meaning of priesthood. Na ị nọrọ dị ka na-etinye anya n'ego, na-etinye anya n'onwe ihe kwesịrị ị na-enye gị. Iwe ekperima, you don't deserve to be there. Eh? Like all these things is not making any sense to me. Bịa ka ịfụ ndị ebe a enweghị aja all those things eme ihe nke ụwa ka ya ji eme. Ị na-anụ ọgụ ego anya ukwu na-azọ member. Stand on your feet, everybody. Hi. I can't believe this. Honestly, I can't believe this. Adaro! Adaro, where is my gift? Adaro, unu nwa na America. Unu nwere ihe rubere m as Elijah Canada. Adaro, unu nwa na America. Were ihe rubere m jiri na-eme ihe ọzọ. Where is the gift you promised me? Adaro. Since December, unu achọghị inye ime. I don't even know why I'm laughing, sir. Hey, Father, Father, calm on down. Calm on down, calm on down. Ọ bụrụ na nke esi eme. Holy Ghost! Holy Ghost! Holy Ghost! Holy Ghost! Show me how we show me how we Hey! Obere igwe achịgbuola onwe ya n'ọchị. Zion minister upon Mount Zion. Adara, ọkwa onweghị chọrọ ikwu. There shall be holiness, and house of Jacob shall possess. Unu nwere ihe rubere m. Na nnadị. Unu nwere ihe kwesịrị ị na-enye. Ihe kwesịrị ị na-enye anyị. Aiwa. Ekelekwara m ebere isi na-akụzi m akụ biko. Isi m na-emezi kpum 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 kpum. Hey! This father dị funny. Ihe kwesịrị ị na-eche onye ihe kwesịrị ị na-enye anyị anyị ogi na onye na drag ndị fada innocent fathers na-enweghị ha mere na-adịghị etinye ya n'ihe nke ụwa because we still have good good ones, a lot of them just focus n'ihe a na-emere onwe ha drag ha ewere ihe kwesịrị ị na-enye anyị. Hey! Fada nwa ebe Jizọs onye ọbụ ọnụ. Hey! Abeg. Why you don't go no go? You guys should know that somebody like me, I don't like advice. I don't like people giving me advice, especially when I'm, you know, discussing them on a topic or a trend that piss me off. The more you are trying to give me advice, I feel curse you. You will advise guy, don't you onwe gị. You know? Unu abịa akọrọ m ihe a na my inbox. Or make that post the same nke a ji mee nke eme. I don't care. Alright, Catholic Church wa anyị nwa nwe ya. Anyị nwa nwe Catholic Church. Zion Ministry wa anyị nwa nwe ya. You know? So you are not telling me anything. Ka o ji jee South lata. Let me stop here. You guys should have a wonderful night rest.